onye mata Chukwu ịgwara fa na arụ anyị na asọmpali ịgwara fa na arụ anyị na asọmpali Aromo na asọmpali onye nji bụ ka ewu na-esokwa ọbịa arụmụ na-asọ mkpali agwago mmịa ụnụ na nke ikpeazụ a arụmụ na-asọ mkpali Bamoku ọkwa mụ bụ Diamond Okechi Osina unu amago na akụ bụ dike ijele onye ọma Tochukwu Okechi Diamond na-arụ ọgaranya na asọmpali nụ chilikwanụ DJ Classic Groups Olumo mụ bụ Diamond Okechi mụ bụ onye ọma Tochukwu Nnamani Nweze arụ ọgaranya Money stop rubbish ọbịa arụ ọgaranya na asọmpali Oguto Nweze ọchịcha ka ị na-aja Nweze maka na Nweze bụ Nweze Oga, my body no want insult oh baby arụmụ na asọmpali onye mena m one n'ụwa onye achọna m onye mena m onye ayọna m one n'ụwa onye ayọna m onye mena m Okwute Nweze n'elu ụwa ọchịcha ka ị na-aja Nweze ọgaja Nweze n'elu ụwa na-aja Nweze aza Okwute Nweze n'elu ụwa ọchịcha ka ị na-aja Nweze Nweze bụ Nweze arụ ọgaranya na asọmpali arụ mụ na asọmpali Okwute Nweze n'elu ụwa ọchịcha ka ị na-aja Nweze Okwute Nweze n'elu ụwa ọchịcha ka ị na-aja Nweze Nweze bụ Nweze arụ ọgaranya na-asọ mkpali arụ ọgaranya na-asọ rọbish ọ bụ mụ na ya iyi bata ego m arụ ọgaranya na asọmpali rapụ mụ ka m ụwa m my body no want insult jidesi advaịs ịnụ arụmụ na asọmpali arụ ọgaranya na-asọ mkpali my body no want insult ọyọ arụmụ na asọmpali egwu jide advaịs yo mụla advaịs ije bata ego ọka nweta by sequence by the public squad by kuku by siaja adon to pam ndị asụsụ onye nwe lego nwere yawo nwanne nne na-enwe uche Diamond Okechi bịakwula ọnụ inu onye mmadụ Chukwu nwanne m n'ụwa
mmadụ abụrụ ya nnụnụ chukwu nke bi n'ọzara ka nna akpọnụ onye ndị mozi na-akwu okwu onye mena m onye chọ na m okwu mmega na arụ m nọ na asọ mkpali onye mena m onye ayọ na m onye dị ndụlibe akụ na akụ na-ede mụrụmụrụ akụ na-ede mụrụmụrụ akụ na-ede mụrụmụrụ DJ Classic gbanyetara m egwu na arụ m nọ na asọ mkpali DJ Classic nwanne m DJ gụọ ụwa m gbanyetara m egwu na arụ m nọ na asọ mkpali anya enwe ụwa chukwu mụ na onye ya ebi DJ gụọ n'elu ụwa mụ na onye ya ebi iwe m nwanne m nwere m asị na nwanne dị na mba nọ Diamond Okechi oyi bụ agwụ na Glen arụ anyị na-asọ mkpali nụ onye ego bụ eze akụ na-etigbu okwu akụ na-etigbu ilo ya ka akụ ji uwe na-ede mụrụmụrụ ezi oyima ibu ọgaranya sọpụrụ ọgaranya ọgaranya na-eli ego ya ataji na-eli anya na ọ bụrụ nke na-abata anya bụ ego nụ rapịa ka ọmụ uwe abalị si na ọgaranya sọpụrụ ọgaranya maka na arụ ọgaranya na-asọ mkpali ọ bụ mụ bụ onye mmatụ Chukwu Nnamani Nweze nwa mụrụ n'obi nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu nụ ọ dị bụ ọbụlụ feki ọ dị bụ counterfeit onye na-abụrụ Nweze Nweze na-agwa ya na mbụ Nweze arụ m na-asọ mkpali anyị mekata anya yọlịa na-egburu nkwa arụ ọgaranya na-asọ mkpali Okechi Diamond Obasio onye mmadụ Chukwu nwanne m n'elu ụwa arụ m na-asọ mkpali na arụ m nọ na asọ mkpali arụ anyị na-asọ mkpali arụ m nọ na asọ mkpali okwu okwu biela Olisa nanụ magara onwe arụ m na-asọ by sequence by babiswa by se ọda iwu aka onye nwe anyị tiri anyị mgbe ọ na-anago n'igwe Chukwu ebe mmabi n'igwe n'okwu ọ gwara anyị ka ọ na-anago ọsị anyị wepụ iwe mkpụrụ obi ka anyị fụ mmadụ ibe anyị n'anya ọ dị n'iwu Chukwu ma ihe eli n'ego mmadụ ọ dị n'iwu Chukwu ma ihe ata na amoosu ọ dị n'iwu Chukwu onye agba na amasị ọ dị n'iwu Chukwu ma ihe egbu na mmadụ ibe yi ọ dị n'iwu Chukwu mụ bụ onye mmadụ Chukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu amaguze ka nsi pụta n'ụlọ ngwa jụọ na onye na-enweli ya iwe jụọ anya ma onwe ife imeli ya nụ onwe ife mmeli ya nye
king na Thailand onye ọma biko dakene onye ọma bịa fụmanya onye ọma n'ichilechinu mmadụ ka eji aga ahụ ije klasik gaba n'irunu ojimote mọgọ bilinu onye ọma n'ịdị mmanụ onye ọma tochukwu ekene eyinu akụnede mụrụmụrụ odogunu obi anwụli ka iji aga nenu imago na kubegonu ije ụwa onye ọma tochukwu ekene ojimote mọgọ abịago na arụ ya na asọmbali nenu ụwa ọ na-asọmbali ọda Akunede wuluwulu kwakwafa arụ mụ na asọmpali arụ Diamond Okechi na asọmpali Mozambique ka nnejenu onwere onye nchekwube jebezienu ọ bụ onye ka nchekwube jebenu Chief Oliver Chibike ayọbụ gaba n'iru Ezomogo nwa Chimeleze na Nsụka arụghị na asọmpali arụghị chọrọ nsogbu wayo wayo ka iji aganụ ọkụ na-enye ife na bedem na Nsụka ojimote maọgụ nyọnwa nwa Chimeleze na Nsụka arụ ya chọrọ nsogbu odogwu na Tanzania onye ọma gaba n'iru anyị ekenezianụ Chief Oliver Chibike ayọbụ nwa Chimeleze na Nsụka odogwu na Tanzania ezi nwa si Abedem na Nsụka wee pụtazianụ Financial Secretary Dynamic Friends Club Maputo Mozambique Director Holy Bros Nigeria Limited Holy Bros Investment Holy Best Boutique and Fashion worldwide gaba Holy Best Property Gino dozi akụyinu Maureen chizitere m Chibike ọmabide nwanyị ọmanụ arụnụ na asọmpali nwa Chimeleze gaba n'iru ma onye mmadụ Chukwu na-ekene denekunu lụla makanu mmadụ ga-eji esi nwanne m gaba n'iru nwa Chimeleze arụghị na asọmpalinu ọbasie arụ mụ na asọmpali I cannot take this from anybody I don't take it so olunu nwa Chimeleze sọlụ nweta ịba isekwe ise ba ịbọkịsụwa ba ikuku ba isi aja sọpụlụ onye nwere ego nwa Chimeleze anya ife onye nwere ego ọnyeli ahụ haba onye mena m nkwa onye mena m onye ayọ na mana chọna m onye ayọ na nwa Chimeleze na Nsụka si m keneli ya Eze Chidi onye ihe akpọ ka na Nsụka nwaka nwa na Nsụka nwaka nwa na Mozambique
mgbadike na Nsụka anụ a na-agba egbo natani nwa Chimeleze si mụ kene yinu na nwanne mmadụ abụrụ ya nụ. Oga, my body no want insult. Oh baby, arumu na somebody. Aka onye weta n'elu ụwa anyị eweli esobezie nyanụ iweta mmewulu mmasolinu. Onye weta aka ọma anyị ewele aka ọma solie, onye weta aka ọjọọ anyị ewele aka ọjọọ solie. Aka onye weta n'elu ụwa mụ bụ onye ọma Tochukwu. Brazil ka anyị na-ejenu echekwube m mmadụ jebenu, onye ka nchekwube jebenu. Tochukwu John Okonkwo onye ọmadeni bụ nwanne m. Aka onye weta na Brazil. Tochukwu Brazil mana Chukwu fụrụ n'anya. Olili ka ị na-alịnụ ọdịda dịrọzikwana ya. Onye mana ọya emenu, onye mana ọya dị mma. Aka onye weta n'elu ụwa. Dozi họteelụ na Abuja, Dozi supermarket onye ọma n'ịdị mmanụ. Nwa Magunze mụchala amụchanụ. Tochukwu John Okonkwo aka onye weta na Brazil. CEO Dozi Hotel na Abuja and Dozi supermarket. Ezi nwa si Magunze wepụtazi anụ. Onye ọma Tochukwu na-eseki nke na-edozi akụ inu Ogechukwu Jennifer Okonkwo nwanyị ọma. Ogechukwu Jennifer Okonkwo ọnwalicha nwanyị ezigbo nne Igbo Ezinne Maria Okonkwo. Nado na South Africa onye ọma n'ịdị mma. Ọzọ Igbo ndụ gaba n'iru nụ. Ọzọ Igbo ndụ na South Africa onye ọma Nado. Nene onye Chukwu telu mmanụ ọ bụ onye ka na-ekwunu. Pastor CJ ezi nwanne gaba n'iru nụ. Pastor CJ Tochukwu keneli inegwu ọma. Aruna chọrọ nsogbu Oga, my body no want insult. aka onye wetalụ Baby, arumu na somebody. ya ka ihe ji wee so n'elu. Oga, my body no want insult. Onye ọma Tochukwu Oh na-ekwu baby, okwu arumu na somebody. maka anyị na-eme n'ife Chukwu na-achọnụ. Iwu Chukwu si na anyị debe mgbọ na-anaga n'igwe. Okwu onye nwe anyị gwara anyị mgbọ na-anagwa n'igwe nụ. Wepụ iwe mgbulu obi. Ọ dị n'iwu Chukwu bụ mmadụ ibe n'anya. Ọ dị n'iwu Chukwu ọsị anyị egbu na mmadụ. Ọ dị n'iwu Chukwu si ya gba na mmasị. Ọ dị n'iwu Chukwu ngata na musu a. Ọ dị n'iwu Chukwu ọ dị n'iwu Chukwu Olisa. Ka njebezienu Nostra mmadụ ka nchekwube wejebenu. Ọ bụ onye ka nchekwube jebe ọnwa Nostra bilinu. Ọnwa niile eti eti, ọnwa na-eti shashasha onye ọma. Dike na-agbali izu gaba n'iru nụ. High Chief Dr. Aloysius Igberi ọnwa n'uli odogwu. Ọnwa Nostra gaba n'iru. Ọnwa nke lụrụ amaka. Ọnwa na-arụ ya chọrọ nsogbu nụ. Arụ na asọmbali, arụ ọgaranya na asọmbali. Arụ ọgaranya. Anyị ekenezi Arụ ọgaranya na somebody. High Chief Dr. Aloysius Igberi Arụ ọgaranya na somebody. ọnwa n'ule
ọnwa n'ịgadio ọ ịbụ ọnwa Nọsra ọnwa n'ịgadio ezi nwa si ule ọnwa in Ihiala local government area Anambra State. Ọnwa gburugburu ọnwa na-etili ụwa niile. Nwanne dị na mba na ike duru ọpụta obi ụwa Nọsra dịka na-agbalị izu na Ihiala. The co-founder and President General Ambassador Cultural Club Ostra. Oyi bụ Vice President Ihiala Local Government Family Meeting in Ostra. Ọnwa niile tili onye mma, ọnwa niile tili onye njọ, ọnwa n'ịdị mma, ọnwa Nostra odogwu. Chairman Vin Ventures Limited, Alote Group of Company Limited, Mass Furnitures Limited, Alote Oil and Gas Limited, Odogwu nwe company Blue Company, onye ọmata Chukwu ekene. Nke na-edozi akụ inu nwanyị onye Kenya ọ bụ onye Lọlọ Margaret Chinyere Osodieme nwanyị ọma, Mama Chidera na Chidimma. Ọnwa ndị ambassador na Ostra, ọnwa dịrị gaba ọya dịrị na mma. Oga, my body no want insult. Oh baby, arumo na somebody. Ka njebe na Enugu kunu, onwere onye nchekwube jebenu, onye ka nchekwube jebezienu na Enugu kwu, ọgaranya obi dị ọcha, obi anwụli juru afọ nụ. Ọgaranya na-eli eke obi abụli asa nwuli, onye ka na-ekwunu. Ọzọ mpụ n'Enugu ukwu, ọ bụ onye n'ụwa. Chief Onyeka Michael Ifekandụ nze akwụdo ofu mkpata. Otego gị basu na mmiri nụ, oge ịbatala ego nụ. Ụfọdụ ọgaranya ka na nwala. Odogwu ji 20 million wee chi ọzọ n'Enugu ukwu. Ọzọ inwe certificate nye ka onye ọmata Chukwu na-ekwu, a na-ekwu na nkịtị, arụ ya chọrọ nsogbu, ịma na arụ ọgaranya na asọmpali. Ọzọ mpụ wolu na asọlụmo. Ọzọ mpụ n'Enugu ma n'eziokwu. Ịbịazie na mmụọ Ọdọfinu, ọrụ sọsọ ibi na 2-dekin duplex na mmụọ Ọdọfi. Ebe ụmụbọyị ibi na 1-dekin boys quarter. Odogwu enye laịsensị eji elego oyibo nụ. Ọzọ mpụ o mechara iri ofu ụbọchị Enugu ukwu na Ụmụnri. Ife onye nwe lego kwanyere ya ugwu. Nke na-edozi akụ iyom nwanyị ọma Chief Mrs. Nkechi Ifekandụ nwanyị ọma, nwunye eze ndị Igbo na Dosimu arụghị na asọmkpalinu. Onye mata Chukwu ịgwara fa na arụ anyị na asọmpali. Ọzọ mpụ Ịgwara fa na arụ anyị na asọmpali. arụghị na asọmkpalinu na n'eziokwu nụ. Mọbụ Diamond Okechi from Iruyi ewu ya lịa. Onye ji n'ọzọ mpụ gwusa m egwu nụ. Nnụnụ Chukwu bi n'ọzala. Diamond Okechi Ọfa dị afọ ụzọ. agụ na Gileri. Ọfa dị afọ ụzọ. A ga-adụzi onye nụ. Onye ndị mozu na-agwa okwu. Ọzọ mpụ Ọfa na arụ mụ na asọmpali. ma n'otu aka ọ dị. Ịkwara anya. Ọzọ mpụ n'Enugu ukwu na Ụmụnri.
vanụ bie na-arụ ya chọrọ nsogbu nụ Germany ka nnejenu Munich ka nnabatazinu na onwelodogwu nchekwubetebe sparkling ezi nwanne m Paul Emeka nwanne ama nwedemba arụghị na asọmkpali sparkling na Germany amaguze ka isi ejenu ama ngene ka isi pụtazianụ anyị ekenezianụ Paul Emeka nwanne ama nwedemba sparkling na Germany ezi nwa si amagunze ama ngene village wepụtazianụ arụ ya chọrọ nsogbu na arụ ọgaranya na asọmkpali nụ sparkling na Germany ọ dị na nwe mọkọ gaba n'iru na arụ ya chọrọ nsogbu arụ ya na asọmkpali anya ife onye nwe lego onyeli ya arụmụ na asọmkpali ọbankụ ka anyị na-ejenu amabiriba ka nnabatazinu n'ọdị n'ọbankụ onye ka nchekwube bata Dombazi Oil and Gas Nigeria Limited onye a na-ekwu Chief Dominic Obasi odogwu na-epempe one na Indian odogwu na-epempe na Mumbai Dombazi abatagonu Oil and Gas onye nwere ifenu arụghị na asọmkpali nụ arụ ya chọrọ nsogbu nụ Chief Dominic Obasi Dombazi Oil and Gas Nigeria Limited arụ ya chọrọ nsogbu anyị ekenezianụ Chief Dominic Obasi odogwu na-epempe one na India odogwu na-epempe na Mumbai ife onye nwe lego onyeli ya Managing Director Dombazi Oil and Gas Nigeria Limited arụmụ na asọmkpali I cannot take this from anybody I don't take it so from anybody ezi nwa si Amabiriba Banko in Anieri Local Government Enugu State wepụtazianụ onye ọmụatọ Chukwu ekene yinu ife ọgaranya respect anyanụ onye fụ ọgaranya asọpụrụ ọgaranya arụ ọgaranya na asọmkpali arụ machọrọ nsogbu Dombazi Oil and Gas Chief Dominic Obasi odogwu na-epempe Mumbai kina debili ndị enugu ichilechi na onye ọmata Chukwu kenere inegwu ọma arụ ya chọrọ nsogbu yes sir ime na-abata na Mumbai na onwere ọgaranya obi dị ọcha obodo onye nwata kwọcha nke izizi na Mumbai ọgaranya obi dị ọcha Ugo Best Communication onye ọma n'ịdị mma ihu eze oke n'ọbankụ ka isi wee bịazianụ n'Enugu steeti nwanne m arụ ya chọrọ nsogbu na arụ ọgaranya na asọmkpali arụ nwata kwọcha na asọmkpali nụ ndị nọ na-atụghị akwụ ya na-aba ụba nwata kwọcha na Mumbai Ugo Best Communication nwata kwọcha aka nke izizi na Mumbai Indian onye fụ ọgaranya asọpụrụ ọgaranya arụghị na asọmkpali nụ arụ ọgaranya na asọmkpali arụ nwata kwọcha na asọmkpali dị n'ụwa onye mena m onye ayọ na m ọda Asia Prince na Dubai na arụghị na asọmkpali
odogwu good night Dubai good morning mkpọ Anambra Imo steeti odogwu Igbo ji mọnụ arụ ihe chọrọ nsogbu n'ịna agala onwe yi arụ ọgaranya na asọmkpali Asian Prince na Dubai arụ yi na asọmkpali onye mmadụ Chukwu ekene nwanne ọgọdọ ezi ọyịma Igbo amaka omemojoto bịa fụmanya onye ji na omemojoto bụ samegwu arụ ya na asọmkpali arụ m nọ na asọmkpali yo omemojoto Roxbury Home nwoke na inwere enwe the biggest landlord in Lagos ekene dele yo omemojoto onye ọma n'ịdị mmanụ onye nwere ife the biggest landlord gaba n'irinu aka na-emere ọra ndị na-emere ọga erikanụ okechida ebe ọnọdụ onye ọmasị m keneyinu na nke ịlụrụ n'ụwa pụrụ ya n'anyanụ ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmanụ nnụnụ Chukwu bi n'ọzara Urban CZ nwoke m ofu onye nwere ife niile ọra na-agbakwuru oya adịla ya na mma Urban way they play the show Urban CZ odogwu onye ọma n'ịdị mmanụ onye ọma Tochukwu ekene yinu ofu onye nwere ife niile ọra na-agbakọ arụghị na asọmkpalinu Akwaeze n'ụmụnachi onye ego aka na-achụ ụlọ mma batago ọ bụ onye ka m na-ekwu maka ya Akwaeze Splendid Furniture onye ego a na-ama aka na-edozi ụlọ Akwaeze n'ụmụnachi arụ gị na-asọ nnekwu mkpali ya gaba ofu onye ụmụnachi jide ebube nyebe Akwaeze na ụmụnachi onye ọma Tochukwu ekene okechi si m kene yinu nke imelụ n'ụwa fụrụ ya n'anyanụ ị na-achọ ụlọ mma ị na-eme ụlọ dị ọgọ Akwaeze na ụmụnachi nke unu mere n'ụwa fụrụ ya n'anyanụ onye ọma Tochukwu ekene atamawa batazianụ atama onye ego oke nwe Stanley Ifeanyi atamawawa nwoke m atamawawa na China amabuze ka isi eje arụ gị nọ na asọmkpali enu oke nwe Stanley Ifeanyi atamawawa atama na China arụ gị na asọmkpali ka anyị jezie na Thailand ndị ọma o nwere onye nchekwube jebenu onye ka nchekwube jebenu na Bangkok ikuku ego onye bụ ikuku ego na Thailand ndị ọma ifumifu ego onye bụ ifumifu ego obelagwu Chides na Thailand yo worldwide yo obele nwasị isu njaba wepụtanụ ụmụduru ekweko si eje onye ọma ekene aka na-enyelu ụmụ ogbenye akanụ ezomogo ibo na-eme n'erikanụ arụ ya chọrọ nsogbunu arụghị na asọmkpali arụ ọgaranya na asọmkpali arụ ikuku ego na asọmkpali obelagwu Chides odogwu ifumifu ego afụ ya afụ ego ikuku ego inekwusa ụmụ ogbenye inekwusa ndị enu inekwusa ndị ani ikuku ọgaranya inekwusa ebe niile ọ na-ekwusa onye ọbụla o kwusala onye ọma Tochukwu anyị ekenezianụ
Obela Gutides na Thailand. Ikuku ego worldwide. Ifumifu ego. Ezi nwasi Umuduru Ekwe Isunjaba local government Imo State wepụtazianụ. Ọgaranya nwere obiọma na-enyelu ndị mmadụ aka nụ maka na yutu igosiri ụzọ ego karịrị akarịnụ. Nya ka eji wee kpọọ ya ikuku ego na ọ na-ekwusa onye ọbụla. Ụmụ ogbenye si mụke na-eyinu arụ ya chọrọ nsogbu na arụ ọgaranya na asọmkpali. Oga, my body no want insult. Baby, arumu na somebody. Oga, my body no want insult. Oh baby, arumu na somebody. Okwute nweze n'elu ụwa ọchịcha ka ị na-acha nweze. Nweze bụ nweze. Arụ ọgaranya na asọmkpali. Arụ mụ na asọmkpali. Okwute nweze n'elu ụwa ọchịcha ka ị na-acha nweze. Okwute nweze n'elu ụwa ọchịcha ka ị na-acha nweze. Nweze bụ nweze. Arụ ọgaranya na asọmkpali. Arụ ọgaranya na asọ rọbish. Ọ bụ mụ na ya iyi bata ego mụ. Arụ ọgaranya na somebody. Rapụ mụ ka m ụwa mụ. My body no want insult. Jidezi advice yinu. Arumu na somebody. Arụ ọgaranya na asọmkpali. My body no want insult. Ọyọ Arumu na somebody. egwu o. Jide advice yo. Wole advice ije bata ego yi. Onye ọma to chukwu ase.